On behalf of Mezie Ihiagwa, here we gratefully welcome you to this event. I'm humbled by your presence here, seeing everybody here. Thank you very much. We will not disappoint you. Whatever you do here today, I can assure you, you will see the result. We have done so much that it's overflowing to our neighbors, and that is how life is. If your life does not impact the other person, you have to rethink. Thank you very much. May God bless you. May God lead you. May your presence here today be a testimony, be a beginning of good things to come in your lives and in our lives and in everybody's life. Amen. Thank you. So, let us all stand up, take your hands up. I'm going to start with the Lord's Prayer. Our Father, who art in heaven, hallowed be thy name. Thy kingdom come, thy will be done on earth. Oh Lord, we call on you this evening to be with us, guide us, and direct us in this great event. You know why we're here? We're here for the goodness, for the betterment of our people, Ihiagwa. And touch the heart of everybody that coming here to see, to help us achieve what we come here this evening to do. We all know what it is. I'm not going to hide about it. It's fundraising. We need money to do something in our town. So I implore everybody here, dip your hand, dip in your pocket. God will replenish it for you. Help us, and the Lord will help you too. So we bring God to this venue today to be with us, guide us, direct us in all our activities. All this we ask in the name of Jesus Christ, your Son. Amen. Question. I'm not in Atlanta. Atlanta, Abba Anna Yoji, when I gave me Hindi Bomega, or Jew here, between. So, and a way Roger and Parker, which is our location, but give me Zinyama. I'm waiting. I know waiting somebody at the move. Okushing was on your Zabashia, Ulo, who made you where I am. Then the next day, I can't. One more. They make a wedding at the mouth. Police are there waiting at the close. So, when I hear some, I get you want to make it, and I got Lorio. I get me a Mezie Ihiagwa. So, what did I got to okay? A chance I will work in because Victor, the MC, I got my big agony. Nah, Johnny Wookie, I got my deal. Apology bigger and I go George. When mailmen at Lanology, and when he can apply, and you will say, or call me Jimmy, well, become President, become my big agony. I showed the Jesse, no, he's an aka, up in Halanga, because Palama, the mayor. No.
Never. I don't get any cash in English. Always just showing in this relationship. I go to Gala me and I am here and I relationship. Nana, no man at all. No. Agwa mmammanụ Igbo mmammanụ anụghị ahụ olu ndị Igbo nọ nga Igbo mekanụ rien kurun pan ya wụrụ ọjị Igbo always oro makwa ndị wolu ashanye gozie ọjị olu Igbo ebe ka anyị ọkwa anyị were n'otu mkpụrụ gozie ya ashem Igbo ndị enyi ikwu na ibe ndị bịara Atlanta taa bi nọnye na ndị Ihiagwa mee mgbanwe aha agaghị eje enyere ibe aka ashem heri ibe akọkwala mmụọ ashim ọnwụ ndụ mmiri ndụ azụ ashim ndụ mmiri nọrọ azụ nọrọ gba ashim mgba nnọ bịara ebe anyị esokwa nnọgba okporo ashim Chineke ya mechie ụzọ anyị mewaala anyị ya ma ụmụ anyị na ikwu na ibe ashim ihe ọwụla nna ọhụrụ gbajema ya chụpụrụkwala nna o kee na o chuchekwa nna chụpụrụ ya o onye sha ya ji isi anyị eme ha njikwa na isi ya gwọrọ ajụ ashimakwụrụkwụọla nụ ndụ ma nwoke ma nwaanyị ebira nga anyị dara udo dara obiọma dara ịhụnanya dara emekwa echi ndewo n'aha Jizọs aka ịhụ n'aka ọjị m a ga-asọma ya uwe ka ahụ na gbasara ndị eze ha ịmara shacha alarị ma ọ ruru ndị eze so eji eshi ụyọ mara mma akpapari dịka m si chairman eweliwe he mere ọjị apịtị ụzọ agbachara mgba ele ihe ihe eji ọjị ụmụaka bịa olu arama na akpakpọ aha otu n'otu amamọjị nja omenala ka anyị nke anyị a na-eme ọjị gharị mma ịgba ọtọ dị akpa Prince jiri kwuo mgbe o litere onwe ihe ọ gwara m amara na m ihe ọ jiri ka na-esochie ya azụ so ya kọm ọlụla chijie aga m ama m ọjị nje $100. Amen. Nzọrọ I don't know when them for Bianca, what you go because I got my man. Engineer Bruno. Apadia bokri boy Ihiagwa. She do pe joba. Ndarabanko. Ezokwezoku kiche manti makola ga akụkọ. Ezokwezoku kiche manti makola ga akụkọ. Akụkọ mereme. O mere Kogi State mama. O mere Kogi State papa. Ebe mu jere ku lo belong na degu. Mane arusi, one of Ihiagwa mede monu o brother. Anye jema. Nuna Kogi o. Chiche se wa ni ma 1000. Okay nze, anya ekwekwa na eme lekele ha onye emo. Ona ha anyi boom. Okay nze. Iwu nwa afọ. Iwu nwa afọ Ihiagwa. Ashihun ishicha. Tere no. Ashihun ishicha. Uvu apara prezi. Menere ge microphone. And I tiebu yeba, I tiebu yeba, but this time around I'm a tiebu yeba. So Chile had Mezie in 300,000 naira into the management account. Take note of that. And then
individually, that is, I make an individual at home, and then, but as a group here, I'm making $200 blood card. All right, thank you. So I'm supporting Ihiagwa right now, and I will leave a check for Ihiagwa with my nephew before I fly out early morning with $500. Oh, see me like a microphone. Sophie, No, Osman, I held my first convention in the United States. I should want support from the $500. All right. But on behalf of our family, Ndoji and the Bekani, who would donate among the rim, well, let's not do $500 should be enough, right, for this convention. Thank you, $500. So on behalf of myself, my beautiful wife, I have a sum of $200. Ahem kpọrọ George Mark ya kwụkwawo enwere ojiji apịtị ụzọ ubi eguzorola m anọkpọrọ m chembiali anya na-abịaru ebe kpọkwa ha ma ọgbọ ịhụnaga ọhụra m bidoro ọnọdụkwa ịga maka ma dagburu ma na-etu oyi aga m ndị Mezie Ihiagwa $300 mana amara na m shi ozube ọhịa mere m ji guzoro dọnga nwochi m jetu mejetu nwochikwanụ m guzoro m eguzoro onye ọbụla ma anya kwụchi m guzoro m eguzoro Ishaki nyere ego ole? Amara m shi gbara ụgbọ plane. Victor, ị mara na ego anyị ji na-ebili ya ugwu. Ego anyị eji anyị ọ ga-eme escalate half by half. Ahịa gbasara ndị Igbo ome ihe gọọmenti eji emere anyị eji eji aka anyị eme ihe niile. Mba ndị ọzọ gọọmenti anyị chema gọọmenti ọ na-eme ka anyị na-agbaala ọkụ kemgbe echi. So taa on behalf of ndị Owerri na Atlanta, ana m enye ndị Ihiagwa cheki cheki ndị Owerri. Kwọnụ nwe n'aka ndị Owerri nọ ndị ahụ. Rịa kpam je kwuo mbosu shahen mega ọhịa mmejọ kwanyere mma ọrụ ije kwado obodo. Civic Center wụ nga ọgbakọ ndị mba dị anụ na-ahazi obodo. Therefore, on behalf of my wife na this compound no here, Ashemenye no $300. I'm cousin to Dorothea Morocco. So he said Charles Morocco is my yeah, so I got my support to leave him. So ijime ya abụghị gwanụ nwayọ nwayọ ọ na-afụ ya ọkwa ya ama nwaanyị m awọchi nga ọhụ nga obiri maka ugbu anyị tigiala na $300. Okay.
already. You forgot as long as you know the other things you know, so you get Cinnamon, it may not be on heaven. I can't hear okay. Lord, I didn't know what time. Ola mi get 500 get to the kuchi ke no. Ashimani, oh she to hey. Oh, la guarda. Since yesterday, but an additional 500,000 to him, and I think will suffice. Thank you. I'm doing it because that's how my heart is. Probably if I do it, I probably wouldn't have money to eat tomorrow, but the Lord will not let me, because the Lord will always feed me anytime, any day. So, in addition to that 5,000 I gave yesterday, I'm giving another $5,000, making it $10,000. Okay, I like all of us, even if it's $1. If you have a kid, give that kid $1 to donate, please. This is what I'm asking. Thank you so much.
Token, a small token, Henny Nomega, and I appreciate. Monday, hey, Mema, a ma media, a puffy, Monday, even thank you, may always insult. Gishonya, thank you, may Moronia insult. Give it to salt. Give it to salt. Give it to salt. So, this is on behalf of myself and Mezie Ihiagwa, as the president of Mezie Ihiagwa. This is presented to Chief Dr. Patience Onoha in recognition of your outstanding contributions to Ihiagwa. It's not only one, so many. We cannot count it. Thank you. And superwoman. That is what it is. Yes. If we start telling the story today, so the only thing we can say is thank you for hosting us. We had fun. It was a great convention. You know, there are so many sleepless nights. You know, and we want to use this opportunity to say thank you and present you with this token of our appreciation. You know, when will you get to this? So we are happy, we are honored for the few days. Convention went nice, food and drink, we are good, I suppose. All we can say is, come again. We are here. Come again. Come again. They wouldn't.